UGWUMBA. Abanone gara aga ka otu onye zitara ma ofu ihe na-asị m gụọ na social media wee na-akọwa na onye isi ụlọ ụka Lost Choosing na ndị ụlọ ụka Lost Choosing niile ewepụta na nwa onye isi ha bụ Reverend Moka Pastor Moka ka ọ bụrụ onye ga-abụ Assistant General Overseer. Ya bụ na nwa General Overseer bụzi Assistant General Overseer. Ọtụtụ ndị mmadụ wee na-ekwu na-asị ihe a chọọchị ọ bụzi family business, ọ business a na-edowere ụmụaka. Onye kpatara ego mepee business na-edowere ụmụaka ya ka ha take over from him. Ọ gbakwuziela na nke chọọchị na ọ bụrụ na Chineke kpọọ dịka ị gwara anyị na akpọrọ emechaa na ọ ga-abụnata ụmụaka bụ ihe ga-eteki over. Ụfọdụ na-abụ nwunye ha, ụfọdụ na-abụ emechaa ọbanye n'aka ụmụaka ha. Awesi ka etinye ọnụ n'ụbọchị tata maka na amaghị m na ihe gbasara chọọchị aghọọ na family business. Epetike UGWUMBA oketegete no biko ihe gbasara chọọchị na business ka etu isi fue criminal church is registered. Like I mean no Lost Choosing Incorporated. The way board of directors. So all the registered. Oh, when na Pastor Lazarus Moka will may second in command. But business they're gonna hand you over. All God's business. Check any Pentecostal churches need up individual business. Lekuno Zion, imane ejimaka Zion bu. Mbebuka Obi. Ejimaka obu. Ejimua bu an engineer so na Lagos. Obu geto geta. Ọ hapụzi engineering profession ya. John na ọta na agba egwu. Buka ebe ka ego dina. Enwe onye ga-afụche ba na ichi ọzọ ga na arụ. That is what I'm trying to say. Na nwa gị kịta nwa Lazarus na ekwu na ama no a graduate or group something. Mana akpọpụ from that place. What na business nne ya. When God calls somebody, ọkpọghọ gị na family gị, ọkpọghọ gị na nwunye gị, ọkpọghọ gị na nwa gị. Okay, for that na Pentecostalism na meloka abasitize gị. Ka ife a na-eme ọbụrụ Chukwu na-akụtara mmadụ. Ihe na-akụba ego. Because kedu ihe ya eji mecha echọbe ihe ajụ Chukwu kere onye ma hand over. Iji aka gị kpọọ nwunye gị ma nwa gị hand ya over. Ihe bụ business empire. Mafia family ka ọ na-run. Onye question dị na question nwere ọ na-protect business ya. Ana nwe ya kpọpụtara tinye that place. Nwe ọmụ anya ka a na-eguga ihe ọbụla sọrọ ya na-eme na ka ọ bụrụ ụkọchukwu ka ọ bụ. Ọ jọgburu onwe ndị be anyị kene m ụnụ. Ọ dị mma ofu onye pụta mgbe aha sị na ya bụ ya bụ Chineke. O wee mechaa asị anyị na ọ da anwụ o mechakwara nwa ya wee take over. Ka nwa ya tekiziri over na-emekwa na ya nọchiri papie. Ụfọdụ ndị ya na papa ha so bido ya bụ chọọchị ekwetaghazi na gọọmenti nke maka na ha nwa nọbụ all this while na-efili na ọ bụrụ na ọ ganye efe na ministry nke m ga-enweta promotion mana ụfọdụ enweta ha promotion o wee bido sewere ha okwu. Anyị makwa na winners one man bụ onye sue ya na ha niile so tawanya bụ afụfụ bido ekwuo narị nsị na nwoke a na-enweghị onye ọzọ bụ Assistant General Overseer ruru ka ya dịka assistant mmadụ. Ya bụ nwoke emechara sị na a na-eme send off na ọ na-retire. Ọ retire ga bidokwa his own church na agadi. Mana ihe ndị mmadụ na-ekwuzi bụ na that retirement bụ ka o wee nye efe ka nwa onye dịkọ wee take over. Ọzụkwa ụka ka anyị na-aka ya. Enwe ihe ụfọdụ ọ na-agba eme ọ eziokwu na business. Mgbe ibidoro ya anyị na-eso ikekwa ọ bụ na ibidoro ya na one room wee tagide afọ ofu esi na ihe ha nwere inye ụmụaka ya bụ ka ha gụọ akwụkwọ ọfụma na ha gụchaa akwụkwọ anyị zụcha ha n'akwụkwọ onye pụta ya chọrọ ihe ọ ga-eme. Mana ndị ụka ekwenyeghịzi na eto aha maka na e nwere onye nke ọ nọ hụ n'azụ ebe a ya bụ n'ụka ọ nọ hụ n'azụ ebe a mgbe ọ bịara bido nke ya ihe dịka orugo afọ 15 gara aga mgbe ahụ ọ sị na Chineke kpọrọ ya n'ọnya abụ nke abụrụ nke ewee megide enwere ihe o meweziri ndị kọmitii wee nye nwee nsogbu. Ndị kọmitii eji afa ha regista na CAC ma a na-erejista
ha wee jụwa ajụjụ jụwa oke ajụjụ o wege chenjie gaa n'azụ ga chenjie ihe na registration ahụ denye Daniel denye Moses denye Samuel ụmụaka ịta bụ ụmụaka ya akakụrụ aka ụmụ obere ụmụaka abịazie ndị bụ board of trustees church wee bụrụ ụmụaka ya o doghị anya na ihe ahụ biznes kama na ebe ekwesị na ogwe ya wee bụ na chọọchị emechiela enwezi ndị na-atụ ụtụ ikpe ha dịgidere na kọt ma ndị kọmitii na-azọ enwere ihe unu na-azọ bụ oche ka unu na-azọ oge ericha na ụfọdụ n'ime oji na-eri nri kama na ihe anyị na-ekwu bụ na ọ bụrụ na ihe a gwara anyị bụ eziokwu nọọ Chineke kpọrọ unu ihe a eche m na ọ bụrụ na o ruo mgbe dịka Elijah gachara tinye n'aka Elisha mechaa onye nke na-eso ya bụrụ na onye ahụ bụ ekperima wee were ekpenta wee kwụọ ya ụgwọ ọrụ enweghịzi onye o nyere ihe na mana that man too kwesịrị inwe onye Chineke ga-asị ha ndị ọ bụrụ na ọ bụ iwu na ọ ga-abụnata nwa ịgwa anyị n'oge ka anyị marụ ọ bụghị kịta ndị mmadụ na-etu isi ihe ịga epetike ihe ọzọ ị ga-atinye mmanụ ịga kịta na ncheki na Redeem ndị niile bụ ndị Assistant General Overseer the Governing Council bido n'isi ruo n'ọgwụgwụ bụ ndị obodo ndị itibere m na chọọchị iche na chọọchị bụ Chukwu na-ekpere isi ebe ahụ ọ Chukwu ga na-ekpere mana enwere ndị na-ekpe nke ha tribalism dị na chọọchị ka nke dị outside ma m na-akpa nke na mma mana chee ka nkwụcha ị gaa na Mountain of Fire ọ dị m ka ọ bụrụ na adị 10 ma a na-asatọ n'ime ha bụ ndị obodo a ite naanị ha asatọ ka m kwuo nnọọ ya bụ na ọtụtụ ka gasị na ihe a merụ na mgbe ụmụazụ Jizọs nachara Acts of the Apostle a nụkọtara sị na a na-eke ihe na ada ekenye ndị be anyị ọfụma na ada ekenye ndị ụmụ apostles Peter na ndị otu ya wee sị na ọ ka mma ka anyị fesie ministri e nyere anyị n'aka na ọ ka mma ka anyị fesie ministri e nyere anyị n'aka instead of ịnọ na-ekwu okwu ihe gbasara ekiri nri ekeghe nri mere nke emeghe nke ha wee họpụta ndị apostol sị ha biko na ụnụnwa bụ ndị ga na-handle this thing ya bụ na ihe na-enye anyị nsogbu bụ na chọọchị kịta na bịara bụrụ onye mechaa hand over ndị Igbo anyị nọ na Mountain of Fire na ndị nọ na ahịa onweghị onye ga-eru n'ogogo ịbụ Assistant General Overseer mbe ya sị ihe na-ekwu karịrị because like m gwa gị ịmana ị na-achọ okwu mma ha ma achọ okwu mma chọọchị bụ business and politics because iche ka GO niile dị na chọọchị ịma nke ka njọ bụ nke dị na obodo ofe mmanụ omeghe onye Igbo ihe so na second in command ị ga-ata ebe onye Igbo ka ọ bịa nara chọọchị omepe branch na ana Igbo omepe branch even when asa nwe branch na ana Igbo obido ime ọfụma ewere onye Yoruba tin ya mana ebe na-eti ndị Igbo bụ achị ịtụ ego ma achị ires kọmiti ya atụ ego ọ bụ na Orthodox Church ebe na-eti ndị Igbo bụ Bazaar Committee na Harvest Committee fa na Building Committee so in fact ihe na-eme dị calculated ploy ndị ụka ji egwu anyị wayo so Pentecostal niile oche ije na registration ha sabote eburu na church ọ bụ na Lagos sane chọrọ for registration church unu give board of trustee onye isi bụ ụkọchukwu na nwunye bụ assistant ụmụ ya so na ụmụ onye ọzọ ifuru afọ ana ya onye ha bụ just oye member onye nke replace at the end of the day so the thing is I have as politics iche ka ebe ọ na church branch of the lucrative oti nwa ya na ọzọ bụ na nwa ya bụ ezigbo akara ogheri ọzọ bụ na nwa nwaanyị bụ akwụna ka ọ bụ onwe ife iti ya asọrọ ka na deliverance na ewetara church ka o deliver ya enye branch why na-enwe ministers enwe pastors kwesịrị ịnọchi enu church bụ business ha eji ekpọrọ even na Pentecostals okay even na Pentecostal let me tell you na like I think Anglicans na Lagos onweghị onye Igbo ruo bishop ọpụnọ ndị Igbo bụ constitute 85% of congregations reason bụ na ha na-afịa as no business na nke business anyị iche nọchiri anyị okay saka so ihe na ha na-eme ife na-eme bụ ka a na-enye self belonging to nwoke nwe business na ụmụ ya anọchie na nwunye ya anọchie ọ bụrụ that na onye Chukwu kpọrọ ya anọchie fa chọrọ onye Chukwu kpọrọ ya chọrọ bụ onye nyenwa kpọrọ epetika ka ntị gworo ọnụ n'aka ịma na enweghị onye ga-achọ ka ọ rụcha ọrụ ka onye ọzọ bịa gasa ya ma ọ bụ ka agụ ugbuo ụmụ ya ma ọ na ma Jizọs na onwe kwuru ya si ndị na-eso ụzọ ya onye ga-ebido na Samaria
Judea Jerusalem ruo ebe ụwa sọtụrụziri Okay. Ya bụ na a ga-ebugodo ụzọ ọgụ mana Jizọs nọkọtara kpọọ mmadụ si na ịbụ nkịta n'ụdị nke because ọ sịrị dị woman sị na ama m were achịcha ụmụazụ ga na-eri wee ganye nkịta nkịta nwaanyị wee sị mana nke si n'elu tebụl dapụtara nkịta na-erikwu ya ya bụ na ị ga-ebugodo ụzọ protect ya ndị beghị akwụpụrụ ihe ha na-eme kịta ịjụọ m nkịta asị gị na ọ dị n'akwụkwọ nsọ na ha gụtara ya n'akwụkwọ nsọ mụtakwanye ya n'aka ndị tọrọ ha na ministrị maka na mgbe ụfọdụ ọ bụrụ na ị na-anya icheke ụfọdụ ministrị na-abụ onye bidoro ya tara afọ ya nwụọ ndị ọzọ abịa teki ova afụgo m chọọchị na Lagos a dịmanụ bidoro ya mechara na obodo oyibo n'ebe ahụ na-ejite ego ọ dị n'ụzọ Ijesha anọkọta nwoke o dobere ebe a dịka pastọ nwoke teki ova kọmbat ya ihe niile abụrụ ihe nwoke na-ata gakwu ma ndị Christian Association of Nigeria ma ndị PFN gakwuru ndị ekpe ya enukpe ya na asị ya na ihe gara aga echenjigharị anya ihe niile ya bụ na onye ọbụla na-enezi anya ihe ọ ga-abụ emechaa ka ụmụaka m ghara igbe ebe ọ bụla na akpọrọ m ministrị ka ewekwa ihe ndụ were ụmụaka m mma ntakwa ha ụta n'ụdị ahụ maka na akwụkwọ nsọ a ga-ebugodo ụzọ zọpụta Israel bifo eneneme ndị ọzọ akwadogoro m nke ahụ n'ụzọ nke kama na ịbịa na-agwa anyị na akpọrọ so ị na-akọwa na ihe na-agba ahụzọ ọsọ n'igwe na ihe na-agba bụ ọsọ bank no ibu na iruo n'eluigwe irukwe n'eluigwe a ga-enwekwara oke ebe mpaghara ebe ndị mmadụ nọgasị like iruo na bosom Abraham onye m ga-achọ ka mụ na ya nọrọ bụ dịka Reverend Dr. Mokpai amaghị m Abraham anyị niile na-azụ ụmụ Abraham mana onye ọ ga-aka doo m anya dịka onye Igbo ibe m bụ Reverend Dr. Mokpai na ọtụtụ ndị ọzọ mere ihe na ofu onye ụkọchukwu CPM na Lagos a mkpa afọ otu ga-amị kwuru si hoo ha na ya ruo n'igwe na ya ga-asị Chineke biko ga-enye na ya na ndị Yoruba ya etikọtara na the same street n'eluigwe maka na nke niile ha nọ n'ụwa na ọ na-enye ha nsogbu na ha na ọ bụ a na-arụ ọrụ ụfọdụ a na-agbaghasị ya bụ na ihe bụ tribe ahụ ya bụ ihe sikwara ike o sikwara ike kpatarụ ma aba n'ihe gbasara ọnụnụ mgbe ofu ụbọchị anyị tinye ọnụ na nke ahụ aba n'ihe gbasara ọnụnụ asị gị ga-achọwa agbụrụ ọ dị na Baịbụl nke ahụ ekwere na nke ahụ gị ga-achọwa agbụrụ Abraham ji wee zipụ nwabọye si gaa na agbụrụ m gaa nụtara m nwa nwaanyị ya bụ na mgbe ụfọdụ na agbụrụ mmadụ na-aka enwe understanding and protection ịjụọ m anọghị m ebe ofu onye ụkọchukwu Igbo na-ekwu okwu ya bụ nwoke anwụọ na kịta ọ na-asị na ọ bụrụ na imekata kpọrụ ụfọdụ ndị ụkọchukwu Igbo tinye n'okpuru GO redeem na ama nkwe ka ọ nwụọ tupu anapụ ya ọchịchị na a ga-eme overthrow anapụgo m ebe o mere na a na-azọ nke a na a na-azọ nke a mgbe ụfọdụ bụ ka e wee zọta nke anyị ama m mgbe ndị CAC kewara mma m ochie bụ onye mma na CAC Christ Apostolic before ha bata na Ascension ihe eji a campaign na Christ Ascension mgbe a na-ekewe Christ Apostolic na Christ Ascension bụ na nke a bụ nke anyị ya bụ O Godwin onye Enugu steeti bụ onye isi I think is the oldest man of God na Nigeria now over 100 years the man ka dị ndụ na nke a bụ nke anyị na nke a bụ ebe anyị gara na anyị nọjine na ndị na-emegide anyị maka ọsọ mgbe ahụ ha gbakwara notice na ihe ọbụla ewere agara ndị Yoruba ihe ọbụla ewere agara ndị Igbo a na-atụ egwu asị mba na nke a bụ nke anyị bụrụ ihe ụlọ ụka Igbo anyị ka ndị biro si kama kwa a ga na-eme mgbe niile a na-eme anyị sụsọ ito ego ka anyị bido nke anyị ebidozie na-eme ọ na-aga o so na the best church enwere na Anglican church enwere na Lagos a ịbụrụ ma ndị Katọlik ọ bụrụ na eme ya hapụkwara ndị Katọlik ma etu ha si ekpuchi ga apụta ebe ahụ tribalism dịkwa everywhere onwe ebe ọ na-adị kama na ihe anyị na-ekwu okwu bụ na ịkpọrọ nwa gị mee ya assistant general overseer nwere etu ọ dị because man lead with that congregation mbanụ man lead with ọ bụrụ Chukwu kpọzire mana ikwu okwu Chukwu o mana ime administration ya na ya so ma ime ihe na ọma mmenwe maka na ọ nọghọ mgbe Chineke kpọrọ osookwu n'ihe na in fact many churches ndị nọ kịta GO ha nwụọ ha gasa
ndị be anyị rapịachi ọnọdụ ka nkenekwa unu once again so n'ihe abụ ime obi eziokwu etu ọbụla si na dọị na-akpọtụ ma ndị fans anyị ma ndị na-atụ m okwute ma ndị na-apịa nshovel ihe abụ obi eziokwu na onye ọbụla na-ekwu okwu ya na-anata apa mma so okwute unu na-atụ ma m na-edobe na na-enwenye na-arụ pira na-anụ defense around me unu emeela nke bụ eziokwu ka na-achọ egwu unu ndị ụkọchukwu Pentecostals ma ndị Orthodox unu dị aghụghọ na-enu nwa gị na nwunye gị akpọghọ gị na ya run your race ome gị nwetara nye ya ji bido biznes chọọchị ahụ biznes ọkwa igbe onwe gị nwetara na agha ugwu nye ya ji ebido biznes nke ewe na tinye ahead of ndị nọ na ministry before that person o nwere cult ndị ahụ nwere ana ọma ndatịrị unu na-eme mbụ ndị chọọchị unu jọgburu onwe ma Deeper Life o ma Adụka Tuesday na-emekwu ya na other churches gịnụ ntị ka m gwa unu ya m nwa wepụtike ndị Igbo Chidera gee ntị ịnọ imecha preaching on Sunday ewere broadcast branches agba TV na-ene gị ị na-eso ọgwụ onye ọbụla chọọchị ọbụla nwere spirit eji bide o nwere ụkọchukwu nọ dị every Sunday o nwere message ọ chọrọ ipreach to congregation because na message ya na-epreach na Lagos Island ọ na Lekki dị iche from ka na-epreach na Badagry because Badagry nwere territorial spirit nke people debe ahụ a na-epreach with prevailing circumstances mana Lekki bụ praise the Lord, God bless you, is well with you. Ịrụ na Badagry ebe ha God bless you, no, die by fire because the fire kalefa hapụ ụkọchukwu ọbụla n'ebe ọ nọ ka ọ na-amaneji nke ewezi na ehere gị ọwụsọ gị ọbụ onye nwe call, other persons nwe call, all the many places even redeem their own onwe height ụkọchukwu ama nru a frustrate ya gịnị ka na-eme ihe a ebe anyị na-aga ụzọ adịghị adịmasị n'ụzọ dị ya ebe anyị na-aga ụzọ adịghị ya maka na ọ bụrụ na GO gee ntị a na-eji isi ahụ ama ụtọ nsị ọ akwụmaka na-ebute ike ọkpọrọ ọnụ ichekie ya ifu na ụfọdụ n'ime ha ama m na ihe anyị na-ekwu kịta ndị Deeper Life so na ndị izizi bidoro atinye satellite ndị ọbụla n'anya a chọrọ ka onye ọbụla ga-eru ihe ụkọchukwu bụ GO na-ekwu ka ọ kụnye ha mkpụrụ n'ime kpatara na mgbe ahụ na ige onye ọbụla nọ na bụ onye Deeper Life ka ọ na-ekwu okwuchukwu ị ga-amanata and God bless you etu a ị ga-ekwu ọnụ mmụọ ka mgbe mmụọ ka bidoro ị ga-afụ na mmụọ ka nwetara ya bụ ihe na ihe ncheruso ha ji bido bụ na ụfọdụ n'ime ha na ọtụtụ ndị ọ ga-abụ ịnọrọ na chọọchị okwuchukwu 3-4 times ndị mmadụ kwọrịa aka o bidogo fọm mee house fellowship n'ụlọ nke ọ kpọtawa na ndị ọ ga-eji kewaa chọọchị ahụ mee na ya bụ ọ bụrụ na ikwenye na chọọchị bụ biznes mana na onye ọbụla kwesịrị ime eto ọ ga-esi protect nke mmụọ ọjọọ nọ n'ihe na ọ bụrụ na ha chọọ igwe okwu mmụọ ọjọọ nọ na Badagry ha bido igwe okwu na ụka Wednesday ma ọ Bible study o ruo mbọsị GO ji ekwu okwu for everybody mmụọ nsọ agwa ihe ọ ga-ekwuru everybody if you never ihe eji ụka if I reason you say that na arụsị adịbe nna gị ka ọ na-enye gị nsogbu a na-ekwu arụsị dị be nna gị kedu ihe ha na-ekwu maka ife a ị na-asọpọtụ ife ọjọọ ihe a na-ekwu okwu bụ ụka call ministry ọ bụrụ business ka ọ bụ onye ị na-protect that no business gị ị na-ekwu na ọ bụ business ma na ịghọta ọ correct business o kwesịrị business business because even the gospel bụ the business of God Chineke wee weta